Dim ọkpara eze nna nyere gị dim ya bụ dim agbapụrụ nke obodo ukwu ugbu a ọpụta niile ebe ụmụnne ya ndị nwaanyị ụmụaka nakwa ugbu a na ọ na-ebube ha wee na-anara ekele site n'egwu nke ha na-agba n'ihu ọhaneze. Agbapụrụ ibe n'obodo ukwu na onwe ya na ebe a were na-eme ego otu ahụ ka o si wee na-amalite n'ụtụtụ. Ọ bụ dị ka elekere itoolu nke ụtụtụ na-akụ ugbu a. Adaeze oge osibere nke o ji wee bụrụ ya ndị isi oche na ndị otu obodo ukwu ka anyị nọ nke na-ahụ onye isi ọbụ ọchị ọzọ n'obodo ukwu na ha ugbu a wee na-edegharị ndị otu iji hụ na aka niile ma n'ọla. Ndị kọmiti na-ahụ maka akwamozu akwa nke onye isi ha bụ enyi kenyi n'obodo ukwu chief enwe ogo nke obodo ukwu nakwa ịtụ aka ahụ ha nche na-asọkọ isi ọnụ ịhụ na ọ bụ ihe kwuru ga-agazi n'anya ya. Dịka m na-akọ bụrụ ụlọ ụmụ ada ndị bechi onwe ha ma ọ ugbu a na-agbarịrịba egwu Thank you.